Ọkụkọ anọ na ọkụkọ ahụ ị ga ijere na-ara ya ahụ eme ihe erere ya ₦30,000 ahịa erere ya ahịa mere ugbu Ya a. wuru ugbu a ị na-agwa m ka m hapụ ọrụ mkpata ozi gasị Ị bụ ndị na-ahapụ ọrụ azụ ọ bụ anụmanụ. ihe ị kwesịrị Ọ chọrọ na-eme ịgwa ọ gị na side ego dị hustle. ya. Oke oke wuru N'ihi azụ na ịma dike ịma anya ya Ebe o. lee n'otu ị dị ịbịa mewe Awụ na ya awụ na m ịbịa ga-aghọ agụ dọgbuo gị na ịbịa Clinton. mewe ya otu ahụ Adọbula, adọbula, bịa mewe ya oke. otu ugbu a bịa tinye ya n'akara nwa udide ya zụwa ị na-aghọta. Zụọ woto woto. Ehe, oge dị farmer, oge Ya wuru dị oke onye ọrụ ugbo. Oge dị farmer, oge dị the ranch manager, maka na ebe ahụ ọ ga Ya wuru na na-ahazi ihe niile nọ n'ụwa a ị nwere ike inye m, ya wuru gị na-azụ anụmanụ. Ebe ahụ ebe ahụ ọ Egwela ga m otu isi hụ na-ahazi m n'anya. Ọ ga-edewe ọkụkọ, Ehe. ya edewe ewu, Ehe. ya edewe eju, Ehe. ya edewe ezi, ya edewe ọdọgụma, ọbagwụ, ị na-aghọta? Ebe ka bịa bịa dewe ebe ụmụ ọgazi ga-anọ, dewe Catfish kwa na Ghana. Ehe, ya nọrọ ya, toro toro ga-anọkwa ya. Na Maka ị ya na ọkwa ezigbo m gwara gị ụlọ ozugbo ọrụ. ebe ọ ga-edosa ahịa, bịa bịa gbaa ya ọgba. O nwere ala ị nyere m? Bịa, ị nwere ala na Ọkwa Sambisa. ị nwere ala ala aka Ọkwa m- ọgụ ụkọ. ọkọrọ gị Oke, ụkọ. m gaa na Sambisa were bido ya. Ịma, asị m gị na Jehova Ihe bụ onye nne- na-azụ Mgbe ndị ọbụla ka ndị atụrụ, ọlụ ọ dịghị ọgbalaga ihe Mba, kọrọ m. otu a Mgbe ọbụla ndị unu ọlụ na-eme ọgbalaga aka mma ka ndị mmadụ hụ gewe otu isi hụ ntị. m n'anya. Mgbe ọbụla ndị ọlụ ọgbalaga bịara, gị jụọ ha ele ka ha na-eri, ọwụ ọkụkọ Ka ọwụ ma ọbọgwụ. ọ wụ ewu, maka na izuru Ka ọwụ ka eme. nnama. Ha Na atụ aka. Ma ha aka atụ ya na aka, ha erie. gị meziere ha ya, ha ericha, ha Meziere ya. echefuo ihe ha kwuru gị. Otu ihe m mara bụ na mgbe m dị ntakịrị, anọ m na-agụ "I want to be a farmer." Adịrị mgbe m gụrụ ya. Oge ime otu Ị a ga-eme n'ihu oge ugbu a. ime otu ahụ nwa anwa haziere ha ga-asị n'oge bụ onye na-apagara ndị otu Otu ọlụ ọgbalaga nri. Ee, na-enye m abịa nwụrụ m aga mkpọrọ. Ọ bụ ka ihu ebe a tie ya evu m na-aga. Ọwụghị ya ndị Ọ bụ ka ịhụ. Ndị abịakwutere gị na ọgba gị gị Ya wụ, ha gị dịkwa were vụrụ otu m. a. A na-ara ahụ ihe onye ọzọ awa ọ dị ihe onye My ọzọ. my brother, say it again. Clinton, ị na-ekwu Say it again, Maazị okwu- Clinton. Ịbụ negative. Jizọs. Ịbụ negative. Ew, You are nwa not nke a. seeing the positive side. Ele mba, Na-ahụta achọghị hafụ ihe ihe dị asụla mma. bekee, hafụ bekee, ije bekee meghara m anya. Enweghị bekee. Come out, come out, Aunty Oyi. Onye na-ekwu ka m gaa zụwa ụmụ Ọ anụmanụ. bụghị ọhịa ị kwesịrị ị na-eme. Ọ bụghị Nke ọhịa ihe m kwesịrị ị na-eme. Nwunye Igbo, ah, ah. O, ekwesịghị m ị na-eme m ga-anọ igwe ntụ oyi anaghị akụ m. Ị Mere Ị ụgbọala ga- na-anyagharị. ị ga-enwe ọfịs n'ime ụlọ N'ime ụlọ ihe ọbụla ị anụmanụ. chọrọ itinye ebe a, gị tinye ya nọrọ ndị ndị Adashịrị m gị ya were. ndị ụlọ oriri na nkwari a na-akpọtụrụ gị, ndị na-eme emume, ndị a na-akpọ ndị caterer a na-akpọtụrụ gị. Chineke Gị na-ere- nkwado from their mouth to your ear. Awụ Zitere m from destiny their mouth. helper. Ibidola ya ebido, efe gị gosiri Zitere m na awụ efe ka eji ebido ya. Ee, ọhịa eji ebido ya. Efe. Ịma otu ị zụrụla, ịma onye kwere nkwa sị Otu nkwa. a m rachiri nwanne m Onye- ihe m onye rachiri bụ maka ụgọrọ. Onye otu otu ya ịkpọ ọnụ kemon, asị kpọrọ kemon mama. Alekpọrọ otu ndị kimon na-adị. Ee, ọ wụ chere ụbọchị ọzọ agbaghị m eji gị ịma ịma bụ Nsogbu adị. Nke bụ na onye na-erighị akpụ ṅụọ rie osikapa, o kwela afọ nkwa.